aka n'ugwuru ka anyị na-etile egwu eze nwanyị godu nna Yes, Offordili Nwadigwe bịa o ọbụla ka egwu ka anyị nọ n'iyo Oko si adị anyị bịa anyị ka anyị nọ ya bara ka mmanwụ n'ebe ochie dibịa tụwa aja ọ dịka onye nne mmụọ na-aga mmanwụ na-apụ odesi mmanwụ egwu mmanwụ n'ebe bishọp ndị egwu na Naịjirịa prọfet Arụbala Eze Nweke mmanwụ na-ada anyị ya abịa anyị mụrụ menga ọnwa na-etili ọka niile ọnwa bịa lio na anyị bịa ka anyị nọ ya bara ka mmanwụ n'ebe ọnwa eze dibịa nke ukwu ọnwa eze dibịa Dunukofia egwu bịa lio na osu ndende abịa mmanwụ na-apụ Gelele egwu na-akwa nwunye ka na-etili onye nwe egwu na-akwa ike akọ eberebe egwu mmanwụ jele Igbo ọ ga-anazịkwa Igbo ugbo ekwu ụzọ onye abalị kwe mmanwụ na ya mmanwụ na-apụ nye ka anyị na-etili egwu Chief ọnwa bịa lio na anyị bịa ka anyị nọ ya mmanwụ na-apụ Offordili Nwadigwe ọnwa na-etili Dunukofia nye ka anyị na-etili egwu arụbi na-abụ isi ndụ egwu eme Offordili bịa lio na anyị bịa ka anyị nọ ya oke arụbi na-agụ oke arụ wọbụ n'ebe isi njem abịa mmanwụ na-egwu ochie dibịa ebula aja n'aka egwu awa mmanwụ na-ekwu gbulugbulu nwa ibe na-emere ibe mụ na ndị egwu m ekunye ugwulu Aborgu ka anyị na-akpọnye Dunukofia egwu aja eze dibịa na Dunukofia na egwu ebido utu dịka na-atụ aga ime bịa egwu kelekele ọta n'ụlọ ọta na-egwu ike agụ mmanwụ egwu gelele egwu akwa onye ka anyị na-akwado oge nkwado na ka anyị na-akwado ka ekpokọta ibe anyị kwudu egwu nkịta wee zọwa isi ọnwụ ego oluwe ụlọ ka anyị na-akọwala ụlọ Chief Offordili Nwadigwe wọbụ nna ya ji chọba n'aka wee bido ọrụ dibịa mmanwụ na-ebe ekunye m njem egwu ochie dibịa egwu ọ bụrụ ka onye ara na-ede ibe onye mere nya na-edeli isi n'elu nyaba nwaanyị na-akọwa eze dibịa dunu niile ka anyị na-ekwu nwa na-etili dunu niile ọnwa na-etili Dunukofia ka anyị na-akọwa onye ka ndị Igbo unu onye nna ya na-ere dibịa ibe a na-akwakọ ibe a na-agara ya arụ onye nna ya mere dibịa eziokwu ma ibe a na-agara ya mmanwụ na-ekwu mmanwụ ekwunye n'ọgbọ ka nkwube ekwube amoosu a na-ejere ude na ndị ọkpụ ọnwa na-etili ọra nwoke ya bụ ọnwa anyị na-ekwu ji ọnụ dibịa jebe ọnwa dị na nwatakịrị nne ya mụrụ ya nne ya gbalị ya aka obi na-agba ekwara ọnwa agwụ aga akwụkwọ ma nke si na-eme ọnwa agwụrụ ụfọdụ ọma mesị ihe banye yunivasiti finishi ya nya na olu dibịa na-eme obi na-agwụwa ọnwa isi ndụ ndụ ọnwa na-etili ọra nke ka anyị na-akwara ụwa kwudukwudu Dunukofia ọnwa na-etili ọra nwa na-etili ọra dunu niile nwanya na-azụ na-abịa ọnwa na dunu nwa Nwadigwe nya ka anyị ọnwa ji ọrụ dibịa jebe obodo niile nya ka o ji jaba nwa anyị na-ekwu ji ọrụ dibịa jebe obodo niile nya ka ọnwa ji kwudukwudu asụ awọ kwudukwudu eze amoosu Dunukofia mmanwụ ekenye
Magwali munu, nobody who will not ya no ya we like ja so mo na po. Nobody who will not meri did again meli did. Mo nya ba le kan, mo nya ba le ko mo na po. Nobody who will not ni ya to la ga bri lo nya ga. O pa ndangele ku lu de ja kan mo na po. Nobody who will not ni ya kasini mo bro ga kaso. Mo nya ba le kan, mo na po mo na da. Prophet Ndiagu Bishop Ndiagu na na Igbo ni mo we ku. Aba, usikesi nani. Okosi adan, ani ga le kan o dan. Lo ya nyo mu mo me ke ni menu wa ni no. Onya ba le fun. Woli mu ibe na emeli ibe. Ye Onwa Dunukofia, ani ga le kan o dan. Ya bo wa ni na etile egu Onwa ba ta. Onwa Dunukofia no ma na ne ibe ya. Mo de na ka bi ya bro no kwo ni bo nye meli ke. Onya ba le fun. Ma do ti ya. Woko di me nwa mo ga na nwa mu na egu egu ani no no bo. Ya bo nwa bu si la akwụkwọ gụwa ibe na agụ na akwụkwọ wee were olu dị da karịa. Onwa so na ndị ji olu dị da karịa dunu. Ya bo nwa ji olu dị bịa jebe Kemeru. Onwa mesịrị were olu dị bịa jebe Congo karịsịa. Onwa mesịrị were olu dị bịa na Malaysia. Ya bụ nwa dị igwe anyị na-ekwu nna ya bụ nwa dị kalịsịrị dibịa na Anambra Steeti tata anyị nọ n'ime ana m esi onye nwere Igbo bụ ngọ ike akọ ajụjụ ụka nna dị ike akọ gị na-agwa gị ụkọ gị onye jere Igbo ka Igbo na-ebi onye nwere ọgụgụ eziokwu ka ụmụ bịa n'ụlọ ọbịa ma wepụ nye nwa n'udu n'Ukofia ji ide ebube ka anyị nwa ji dibịa karịsị ihe obodo ka anyị ka na-agwa ọgbọ na eziokwu ibe ọnwa mere erika na-ekwuli ekwu ụzọ Igbo ndụ n'ugwuru dibịa n'ụlọ Igbo Igbo ndụ na dunu gị ka anyị na-agwala egwu na-asọ gị ya Buga na Bani na emedu n'Ukofia chọrọ nwa igwe nu. Ibe me no nwa na ni furu igbo mo na po. Oke nwa Offordili Nwadigwe. Offordili aka na mo A na-ekwu na gịnị onye mere ibe dị ibe na-ekwu n'eziokwu. Onye agbali fa ma wo na mo ngelegwu. Mo na papa njele. Mo si aka ani jale kai no da. Ngelegwu. Ngelegwu o so mo na po. Ngelegwu. Ye jodo tinya duno ekwu obro omume mo na nye nke na gbalo kodo mo na fu gelebu o kala te na ja egwu na ekwu onwa no kwaso mo na ta o kala te na ja onwa na ekwu onwa na Dunukofia nwa Dunukofia egwu kenele mo na fu ibo nwa mere ri na ejo kwa na ekwu ọnụ a na-ekwu na onwa ke da kana ma wo bia le ta na te ibo mo na te nwa mu nwa Nwadigwe egwu na akpọ gị bịa bịa egwu na mmanwụ etinye ana na agwa ọnụ ndị ọzọ lọ ya erike na ngele go su kiri ga na da ngele o si ake onye agbalo kwa nke na da Prophet ndị egwu Bishop ndị egwu na ana Igbo niile Bishop ndị egwu abata ya jiri m egwu kwere eke na ọ bụ na Wanda mauna po meke Dunukofia mauna da mana kọtị na-ebasịrị mụ ke na-alụsị ibe na-emeli ihe ọnwa meke Babalio anyị kere lawa mauna da o sịrị mụ ke na eze nwa mauna da eze nwa no so ngelebu mauna o sịrị mụ ke na eze nwa alụsị njaka alụsị nwa njaka ibe na-emela ọnwa ibe egwu na-akpọ unu bịa bịa gbalịa na egwu eze nwa abịa eze nwa njaka mauna po alụsị ọma mbụrụ nwa jaka nke ka anyị na-akpọ alụsị ọma mbụrụ nwa jaka Alụsị ọma mbụrụ nwa jaka anyị ya na eze nwaanyị Agodu ndị anyị eze nwaanyị Agodu ọnwa na-etili ọra ya eze dibịa Dunukofia egwu aja onye kwara Igbo nọ na-agbara Igbo ya ụsa gada ahụ gị na-agụ na agbara Igbo na-agụ ọjọọ bịara ije ga
Onye na-ahụrụ onye na-ahụrụ nwa na